ụmụnne m na ụmụnna m ekene m unu asị m na ebe onye na-enene m na ọ ya adịla onye ọbụla na mma biko na chọmkwu nyere m aka chekwa nje follow anyị na Facebook like ya page anyị na Facebook follow kwa na the page so mgbe nwe video dị na this channel na dịrị ebe ahụ ọkwa nke dị ebe ahụ na dịghị ebe ahụ o nwere ka isi wee mee ya arrange biko follow anyị na Facebook Igbo Channels TV ị ga-akwana na the about of this channel onwe ha na-akpọ about to the extreme end of it click ya afụkwa link to our Facebook page and Instagram ebe ahụ i checkwana the community section of this page ya afụkwa the link to that place i checkwana the description channel of this page you go ahead in here the description ya afụkwa link page anyị biko follow anyị na page bụ Igbo Channels TV so kwa ji ebe n'ụbọchị nke taa tụnụ mana onwe nwanne anyị nwoke je visit ye Nnamdi Kanu o nwelu ozi o ji wee bịa m ekwu gị asị na m ama ntizi ọnụ n'ihe gbasara Biafra maka na afọ m na ndị ọjọọ na-achọghọ ka enweta Biafra karịrị ndị chọọ ka enweta ya eziokwu ndị ọjọọ jikwanụ Biafra agbala ego jikwanụ ọnụnụ Mazi Nnamdi Kanu agbala ego egbele ego general Mazi Nnamdi Kanu agbala ego karịkwala akarị ndị ọjọọ jikwanụ IPOB agbaligo ego karịkwala akarị ndị jikwa nje hijack ya ESN wele ya for their own selfish gain karịrị akarị onwe ndị ọnọdụ Mazi Nnamdi Kanu nọ today na-atọ ụtọ mụ na gị na-abụ na he as common men layman anyị bụ anyị amarụ na Nnamdi Kanu na-abata Nigeria ọ ndị nụ ya nso bụkwa the same people ahụ jekwajele ike information to the DSS iji ebe kpọrọ ya ọ mụ na gị na-abụ nọkwa invade ebe Nnamdi Kanu maka na ọ na-amụ na gị na-abụ nọ anyị amahụ ka esi agba ka esi ama ka esi egbu ọ dịrị anyị n'akara aka ọ dịrị anyị n'obi mana onwe ndị bụ na ọ bụ na Nnamdi Kanu nwa today they have a lot to gain mana Chukwu ama nkwe biko achọrọ m kwunu nene video nwanne anyị nwoke je visit Nnamdi Kanu kwunu ihe okwu mgbe o jechara jepụta. Good evening, Biafrans. Good evening from Abuja, the Nigerian capital. I greet you all, Biafrans, friends of Biafrans, the lovers of freedom. My name is Benjamin Madubu. I am an IPOB member. I was part of those that was in detention with our leader Mazi Nnamdi Kanu in Kuje prison, from DSS dungeon to Kuje prison between 2015 to 2018. That is when I got my freedom. Now, I went to visit our leader today. Finally, I succeeded in meeting him one-on-one. I met the great man, the prophet of our time, the greatest man that God have created in Ili Igbo. That is Nnamdi Kanu, a man of wisdom, a man of integrity. I sat with him today. He blessed me. In fact, I'm happy to receive the blessing from this exceptional human being. I glorify God, the creator of heaven and earth, Chukwu Okike Abiama, for giving us this gift as Ndi Igbo. Nnamdi Kanu is a special gift. Special gift. In the next 100 years, there will be none like him. He's a great man. Upon all the stumbling blocks, today I succeeded in meeting him. I bless today
And I thank our able barrister, Iwaji for making it possible. Today is a new day. Now, I will go to our mother tongue in Igbo language to speak to our people. Makase ndebe anyị soro onye furu ọjị gbara ya nkụ maka na adịghị ọjị kwada ọ ihe mere taa. Mela walida nwere anyị kpara ezigbo nkata today. Ọ gwakwana m ebe ya bụ ibu si anyị ọkwa anyị nwara asịla anyị bụ his followers. Ọkwa anyị nwa le claim la anyị chọrọ Biafran to liberate our people. Ọkwa anyị nwa ji onye isi. Ọkwa anyị nwa ji onye isi ebe ọ nọ. Ọkwa ndị Igbo ji onye isi ebe ọ nọ. Ke bụ okwu ma gwa ụnụ tinye na fridge is a reality. Onye nduziri m ozi ka nzi ụnụ. Number 1 bụ ndị na-eji afa ya nwa eme fundraising. Ndị na-eyuzu IPOB eme fundraising. Ndị na-eyuzu ESN eme fundraising. Onye isi ese ngwa ụnụ kwụsị. Ụnụ kwụsị. Ụnụ emebiziri ihe ndị mmadụ ji ọbara ha wee kwụ ụgwọ for past 10 years. Ọ sị ngwa ụnụ, especially ndị a na-eme sit at home, ndị a na-egbu ndebe anyị, ndị a na-ana moto lee kidnap ndị Igbo lanara ha ransom, lanara ndị Igbo moto na-egburisi na-ere bypass. Ọ sị ngwa ụnụ na ụnụ adịghị awụ ọkụ for Biafra. Ụnụ adịghị awụ ọkụ for Biafra because eze na-aghọrị ndị ọlachi ebe ajọ eze. Ị gaghị abịasị ịlazọ ndebe anyị ndụ, ị ga na-egbu ndebe anyị. Ọ sị ngwa ụnụ na ụnụ akọmitugo sacrilege, arụ, abomination. If I before the preach na radio Biafra from beginning, ụbọchị ọbụla ọbara onye Igbo gbara ala, I forget her because of Biafra. I forget her Biafra. Ọ sị njụ ụnụ meseji niile o nyere ụnụ for 10 years. Ọ pụtara ụnụ aghọta ya bụ meseji. Kee ka anyị ga-esi mepe ụzọ, mepere ndị iro ụzọ, ndị iro abataba anyị na-eme nke sọrọ ha. Onye isi isi ka ngwa ụnụ adịkwa ama ihe ama. La the whole people nọ na detention na DSS headquarters. La ndebe anyị dị 80% in the whole population ihe nọ there. Ka ihe kọsụrụ ya. Dozu ji afọ ya atụ asị. Dozu na moto na-kidnap ndị Igbo. Ndị na-ekpe ikpe ala. Ndị na-ekpe ikpe community. Ndị ga-emepesi akaụntụ n'ime community n'ala Igbo. Laza ESN. Laza ụmụọma. Ọ sị ngwa ụnụ na the crime ụnụ na-commit. Lord, because of crime na commit ka ọ na-eme ndị Nigeria security forces bịaba anyị ha na-amụkọsị ụmụazị youth, ụmụazị enweghị ihe ha mere na-aghachi na DSS headquarters because they want to prove to the government na ha na-arụ ọrụ. Ma ụnụ bụ ndị na-commit ife a ha dị afọ ụnụ. Ọ sị ngwa ụnụ na ụnụ akwụsịghị na egwu eluigwe ga-agbagbusi ụlọ ncha. Lee na ekpere ndị be anyị ekpere 7 times every day.
Call it Brenda 7 times every day. Call it Brenda. The whole Biafrans 7 times every day. Liasho ipu no onu we pa kan won ofe before wa kan mad. Okay, sorry my people, sorry. You know, all of my network Nigeria to all that. Now, only sisi kan go on. Onye obula no n'ime community. Laza ESL. Le di bala. La ga di bedere family. Le di bedere na nwunye. Le di ibe obodo, ibe diri ndị zala ndị ichie n'obodo. Onye sị ga bụ ESL. Aka na-ekpie. Ọ sị ngwa ụnụ na onye ọbụla na community sị ya bụ ESL nwere camp na community bụ criminal. You are not ESM. You are not working for Biafra. You have nothing to do with IPOB. You have no mandate from him. You are a criminal. Also, can make no matter. Never in his life. Come make a wrong with anybody. Long we hear Maria. Long will take over from him. In the chain of command of IPOB, Omega abolish in your deputy leadership. Omega abolish. Now, in the chain of command of IPOB, in a place like one in place, that the next person to take charge and control the struggle is whoever not in position as the head of Directorate of State. Yeah, HDOS. Nobody else. That has been the structure of IPOB. Osen Juno, all let claim on who follow us here. And again with this structure, already banana to see long way here, Maria, ya take your charge. Osen Juno with a mental problem. Also, can go Simon Eba, a member of IPOB. Simon Eba, although any day we go to Macaronoma, Malo can soon use because only from him. If any whoever document here, or to the play area, on a job we help them go on. And I'm in the best position to even quote that one here without consulting him, because I know Simon Eba is not a member of IPOB. Simon Eba has no mandate from him to do anything. Or what mandate from him to do anything, fundraising, whatever nonsense or not. Or what mandate from him to? No mandate, nothing or whatsoever. Also, all on chat one double IPOB members, so that criminals. They are disappointed in all of you. They are disappointed. They are Okadendo. Somebody but also without consultation. See, there are form of Biafran government in exile. Under whose authorization? I asked for this. Did you give this? Sorry, Biafrans, network difficulties because of Nigeria anyway. So now, only see made it very clear. Simon Eba will get the mandate from Oyendu. Only see him going to Lord DSS that sponsor Simon Eba. That Simon Eba is being sponsored by the enemies of Biafra. On will get the mandate from him, and yes, stop what he is after for whatever. Let's stop here. The only gave any mandate. I confronted Onisi today. See Onyendu. And when we did that experiment, that criminal, that fraudster was in land. See on with them use Yakaliru take over from you. Only say let him do. Only say let him do. He has nothing, no mandate, nothing in common with him. Nothing. He's just being fraudster using his name. Using the name of IPOB, using the name of ESN.
Very clear to me today. And Simon Amanika watch this video. Only say somebody disease from using his name. For what I did, man? Stop using the name of IPOB. Stop using the name of ESN. You know nothing about these entities. Nothing. Because you're not a member of IPOB. You are not a member of IPOB. Also, this is the message also to you direct. And our people, they use autopilot to enable Labani. Only system that the payment day is coming. You will pay for it. You will pay for it. You will pay for it. They use Afia. Black committed abomination, atrocities. Nalibo, in the name of Fela fighting for Biafra. What do you know about Biafra? Can you know about IPOB? It shall have IPOB the king of Ndi Igbo. More Igbo, you know, he'll have Finland. IPOB are going to Isiagu. IPOB is out for freedom of our people. And they work on Lucha. They work on Lucha. Ega hagi itu suamu, ega itu suamu, bo ina Finland, na tu suamu na Igbo. Ina Finland, na tu suamu na Igbo. And you umi jo to ane so Simon eba na Igbo, ni sisi ngono, Une pe ki abu ngono, une pe ki abu ngono, and all some of you, njema, are not happy with one. Or don't happy with one. You know, maybe here in prison or here in a dungeon. They are abomination. They cry more than I commit and I live over here in that place. I want to go to jail. All not some one. And everybody, all of you should stop using his name. If you want to do your own thing, commit the crime on your own. Stop using his name to do it. Stop it! Stop it! All of this nonsense will remember with the right to question him. All the men who question him, you're born one. Oh, when that keep it here, but over the first year. A wako lucha kailaka, over the Ndigbo. Over the Ndigbo. Also, or any single Igbo person involved in him. 3 countries, we have a also, UK, Nigeria, and the Kenya. This is the 3 countries in America. Also, Malami, Abubakar Malami form one group la not. Putra, and now for bounty. Listen, you are going to do. Long back concluded with that plan. That was when they concluded that plan to arrest him in Kenya, to kidnap him, not even arrest, to kidnap him. UK, Nigeria, and the Kenya, the people that are responsible for what happened to him. And they deceived Kenya. In the document they give to Kenya, they write it Nigerian citizen. They never mention British citizen in the document. That's why Kenya fought for them and helped them to commit the crime against humanity on him. And the private jet will be here. Also that private jet law, one CIA agent with that private jet. The name of the private jet is Phoenix. Phoenix is the name of the private jet. The name is like the private jet. Only we have to bani. Only waki at the name of the all you are going today. Only Igbo. My politician, my businessman, they involved in him and kidnap them in like Kenya. All just since you know. Also, I'm going to have a bit of Ndi Igbo. Over the Ndi Igbo. Also, I'm going okay, continue. Because of stop it at home. Have a stop immediately. No, you know the way he went. They will not continue. Let me sit at home.
Upon the announcement, woman. Ozili no lazy fanya jo for single no si fanya lazy of fanya jo for lazy bosi yazri. Ozi aloye ejumako lazy bosi yawasri. Ozi maswele mas barista maswele obara lazy bosi yawasri. Ozi barista chukwemeka jo for lazy bosi yawabo onye ndusri. Onwere nke bụ forgery. Ihe na agwụnụ today bụ all of you ma ebe mmiri si bido wee gala agbado mmiri na unu na-eso a criminal na Finland. Ọ sị ngwa unu ya dụrụ happy with all of you. And all of you that bastard na-enye ọda ele-emesitacha unu na be anyị. Ọ sị ngwa unu ya chụ ibu unu ọnụ unu retrace steps unu. Ekene m onye ọbụla na-asị na adịla Igbo niile mma biko na gisi na-enecha anya vidio ka nsikwa wee fi ya ka mụ nwa kwesịrị eweta ya wee na-asị ịmala your own role to play ka Mazi Nnamdi Kanu wee pụta play ya. Ịmala your role to play ka enweta Biafra ka ọ dịla onye ọbụla na mma ka sit at home bee play ya maka na ndị isi ajizi nwere hope ka ha wee kwuo onye bụ okwu ndị nọ n'ọchịchị ndị wetala nwụnụ ndị bụ ha kwuo okwu like this ama na mmadụ kwuru okwu ndị nwe direct entry into bedroom Buhari ekwunwuhe okwu ndị nwekwa direct entry into bedroom Tinubu ekwunwuhe okwu maka na onye ọbụla ekechicha na onye ọbụla aka jide like this. Awe nọ ebe anyị nọ na-echekwa mkpụrụ wee na-asị na Igbo mma fụrụ onwe ha n'anya mana nwanne lele nwanne n'agha bụ ihe na-enye anyị nsogbu n'ụbọchị nke taata. Olile nwanne le nwanne n'agha bụ ihe na-enye anyị nsogbu ruo taata ebe anyị mụ na gị na-abụ nọ ya maka na ofu aka ha alụtago mmanụ ma o ji eje zuru aka niile kịta agwụgwọ na akụkọ otu enye God asị ma Mazi Nnamdi Kanu pụtaba hapụ na ya na nwere ihe ome still aka ji ejisia ike because na enwego ndị nọ that place si na kata ma nwoke a ya apụta olu ihe dị bụ otu eme ọ bụrụkwa na onye na-asụ asụsụ a mụ na gị na-abụ na-asụ ọ bụrụ onye na-asụ asụsụ a mụ na gị na-abụ na-asụ ọ nwe ụfọdụ n'ime na-amara be Nnamdi Kanu mana ka ndị sie mba ọzọ si wee locate ya bịa wee ma na ha ya invade with army ever since emere Operation Python dance ha na Igbo anyị emegokwu ya ọzọ mba maka na onye aghụgbo ka agba biko ekene m onye ọbụla niile kene enejeli Igbo ọzọ na-asị na adịla Igbo mma dịle Biafra mma dịle ụmụ Igbo mma dịkwa na-ekpekwa na ekpere n'isi Mazi Nnamdi Kanu ogologo ndụ na ahụ isi ike maka na ọmụnwa nọ m here solu na the first few people break about the health condition Mazi Nnamdi Kanu nọ ya last year November break him that news na-asị mba nwoke a na-ahụ adịrị ya ama m ka so many people si kpalicha m mgbe ahụ maka na arụ adịrị ya eme ihe ngwa ngwa ma ndị na-ezochi ma ndị lọya egobili egobi ma ụmụ nwanne akagbulu akagbu ịmago a na-eme ha lokoloko kịta ka ihe na-eme awe na-asị na Mazi Nnamdi Kanu ya apụta na ahụ isi ike maka na Chukwu ama nkwe ka ọ nwụọ n'isi ije ka anyị mee nụ mgbe ọzọ ụmụnna